Ọmba na-eme. Well well now, na so it be. Anyị ga-ebegara lago na mmechara na ebe anyị ezukọ baba aga aga ike mụrụ ọtọwa na ekiri ike na-enye. Ehe no. Anyị na-ekele ịma ịma sọrọ ọsọ nwa ogbo m ịma afa gị mma. Ọmba na-eme. Ịma sọrọ ọsọ na-ekele m chi yara onye nkele mụ na ụzọ m na-abịa iji ike okwu dịrị gbagbo oge dị chere ọga na-agba agba. Yes. Ịma sọ chere ọ gara agba agba na-agba na-erute ja ma ọ bụ sọ ụlọ fere eze na eze ga na-eru eka. Well well. Ịma hara kodo na-akpata ego agalịgbo obute ego na ekodo efulọta na ezika gara aga iyi egwu oke ma n'ọsụa. Ọmba na-eme. Ọmba na-eme. Oke na gbagbo n'ọsọ na ọgagara na ihe mụrụ agba n'ọsọ ọrụ ebe ịmụ na abịa ike mọ chọrọ asị kiri m chi yara onye kọmanda ọsọ anyị. A very big boy. Ìmọ̀ sọ̀rọ̀ ọ̀sẹ̀ mú kẹ̀rẹ́ mọ́ ní ẹ̀mọ́ ọ̀yá ọdún ló kọjá àti nánú sàgá nìkan tẹ́ fọ́ gbogbo Atọ atọ onye atọ. kọmanda ọ̀sán ni ìmọ̀ lè gbòmù gbòjú ẹ̀ka. Yes. Ìmọ̀ sọ̀ gbà ara na ìrúté dé nágàlì gbòmù mẹ́wọ́ ẹ̀dín náà ní tíyàtì mọ́jà fẹ́ẹ́ ilé ìdílé láàrin ọ̀rẹ́ ká láàrin. Third and fourth. Sọ́jọ́gọ̀ tẹ́lẹ̀ jíde ego náà gbàrọ̀ orí kan láàrin ọ̀nà kẹta kọ́ àníká. Well well. Ìmọ̀ àwọ̀ kára gbàgbà yà. Ẹ̀yin náà bá sọ bí ìjìkẹ́ wọn lọ bẹ́ẹ̀ mọ̀ dàbí ìjìkẹ́ yà á náà gbọ́dọ̀ pẹ̀lú ìgbàgbọ́ yìí nàdàbẹ̀ bí bẹ́ẹ̀ sì ń tọ̀ ọ̀rọ̀ àgá ẹ̀. Ọ̀rọ̀ àbí má kà bọ́ sí kẹ́ẹ̀dẹ́ ká Anụ sọ. na ama again now. Bẹ́ẹ̀ni ọ̀fọ̀ àti kẹ́ẹ̀dẹ́ kọjá sí ká sọ à. Well well. Nígbù bọ́ọ̀dù bẹ́ẹ̀ ló máa lọ bẹ̀ kó òkúté ọ̀pọ̀ mẹ́rin pàmò lọ́fẹ̀ẹ́ náà ta sì ń tọ́ tẹ̀ ọ̀rọ̀ àgbà àgbà. Ọmba na-eme. Á náà tsara kejì kò ṣe kílẹ̀ ní àná. Nwayọ. Yes. Ọzọ na-ekele nnukwu ma mụ kpọrọ na-ekpere ndụ na-edudu njem chi ozu ma ọ bụ ele mara ma bụ ebe eduhuru ya na-eburu n'ihe ọ na-ehu ndị iro. Yes. Onye ọbụla mmeri ma medo mmeghe medo mmeghe na mmeghe dịrị anyị ma na-emeri ndị ọzọ. Well, well. Mana mmeri saga anaghị ata ekwe nwaanyị gara abụọ onye siri ka ọ laa gara yere ọkwa pa. I'm telling you, I'm telling you. Ome ma na afụ njọ nwaanyị ọzọ arụmọ na abụghị gaarị bụ gbakpọ onwe kari kede na-echi nọkọ ọrụ ọrụ m igbe fere na akwa ịma ya na akwa egwu ma ha na-egwu ha ga egwu ma afọ ire ya ịma ọtụrụ egwu na mkpa gị ga-ama aga aga. Ndị na-esọ na azụ ha aga aga mmanụ saga na ata ọfọ gbogbo. Atọ atọ. Ọ bụ na ndụ gba m gbogbo eze na mkpada nọkọtara teme. Ọ na-ere era ji. Ịma mkpada gara otego gbogbo eze onye efe mekwara afọ. Well, well. Ọmọ kẹrù niile onye ofusi mma ya jisi ike welite obere wetere ego gba wetere ego gba dị eme mkpa Well, well. aka ọka chọọ na tere. Atọ atọ. Ọmọ rí ìlú ẹlẹ́fún mẹ́rin mọ́ gbogbo eze na ndàlẹ̀ ego ya wílé ẹ̀ka láyà. Ọmba na-eme. Ìmọ̀ àti mú kele mẹ́nà ọ̀rá òhè lélelélele. Ah. Kele mú wọn bí má wọn bí má lèrò kára gbẹ̀nyàwó fúrújọ gẹrẹ wọn ya mú bọ́nà ọ̀dàgbẹ̀ fẹ́ gara ihe abịa na akpa ma tọ́ ịma asụ azụ dị. Jikpata. Wúta na gbọ́ gbogbo bẹ́ẹ̀ ni láti gẹ̀ẹ́sì yóò fún náà ní ìwé náà wúta parí ya. Well, well. Ẹ̀rọ màdọ́ sa ni egbúrú jà kù lọ́nà gbogbo tẹ̀mí alẹ́ dúkà náà kọ́ ha máa fi ní ẹlẹ́yà. Ara ma na-eme. Ẹnà bá ṣe bá rúmọ̀ náà ní kíkà àṣọ délé papọ̀ òwe bá ń gbé bá kàlẹ́ egwu. Well, well. Ó bá kọ́ ọ̀dọ́ òwe náà láti ọ̀dọ̀ tàbá bọ́ ó yàgàrà pẹ́ ká ẹ̀mẹ́gàrà náà payá ní kékeré aṣọ. Ó yẹ gbẹ̀gàrà tẹ̀lé ń tà àbúkọ náà ń tà bó ilé ìṣẹ̀lẹ̀ mẹ́kọ̀ọ́ gbòdò náà báyìí. Ìmọ̀ aṣọ ọ̀dà sì lọ́dọ̀ òwe ètò. Jikpata Ìmọ̀ bọ́kù. ọ̀sùn búburú fún kwara ọ̀jẹ̀. Lọ́sẹ̀ lọ́gàdà gbàgbà. Ebe tare tún mú rẹ̀ mi chere náà gbàdú mmiri kejì láàrẹ̀ náà lọ́gàdà kẹ́rẹ́ká. Ọmba na-eme kwe. Ìmọ̀ aṣọ ọ̀dà sàgà mmiri kò lé mi. Amanu amanu amanu. Ntọ́bọ̀ na ekono ní na-ebute ego ya aga. Onye nke ego nọ n'ihe ma ji eme ego nwegara ma sọgwa onye kọmanda ọsa ezike bụ aga. Jikpata. Ime asọmpi furu egala kere mmanụ ndị kọmitii ime ya aga. Highly. Ọrụ na ọrụ isi ogologo ma nọ n'ime. Ya chairman. Ya anyị nwere karama nya ya ga ma sọgwa. Chidon. Mmiri ego juru oyi. Esi money. Ọ bụ amụrụ eze. N'ọbụ naanị ga ama eze n'ike n'ọbụ eze ememeja bụrụ eze gara akpa eze ga na-eto eto n'isi. Ọmba na-eme. Chidon bụ ọkara banye anwụ anwụ. Jikpata. Alịsa ga anaga ata ekwe. Esi money. Ntọ ọba gaa. Ego juru oyi. Ego juru onye nzukọ bụ ndị lido obido lido gba gaa aga. Mmadụ nwatakịrị lido mara ụlọ ga na-ekiri ekiri n'anya. Well well, anụ mi anụ mi Ọnụ anụ mi. ìjọba náà mere nzukọ bụ okoro hụ na ga ịgba sọgwa. Ee. Anyị juru na-eme ọnụ. Well. Alịsa ga anaga ata ekwe ọgwụ Atọ egwu. atọ atọ. Anyị ga ogiri Chidon. Aka ego na nwunye ma ji eme ede nwadacha bụ ekele m Chidon nwere ga ịgba sọgwa nye na-efe meko oge n'afọ. Oh. Ee, ime nsogbu kere mego onye ị na-eme na ana-afụ ya na ya nụ ya na-echi. Well well. Etu ụra n'ụdị. Ọmba na-eme. Alịsa ga anaga ata ekwe. Atọ atọ. Ọ̀sán gbogbo amẹ́ gbogbo bẹ́ẹ̀ ló ń padà nùkọ̀tà na te na ọfụ. Ọdụ m ji isi ike. Na mmadụ bụ bụ chairman ya na-eme agagbe m agagbe m. Ọdụ m ga ọnụ ọgụ tudo na oko mmanya. Oje ga eme ọgọ ọmọ mi ògiri ọkara gba nyanwụ nyanwụ. Jipata. Eme mmanụ na-afụ njọ. Atọ atọ. Agbara dị m isi o. A na-ekwe otu m ike ofu ime ofu n'anya. Mine ọgbọ m Ọma na ọtọ. mmadụ jekọrọ mbọ m bụ eri n'anya. Ọtọ mgbe m na-akpagara na akpa nye njem ara na-esi ijọ kpara ya ya etu ọbịa chabala n'ubi. Amanụ. Amanụ ya. Mgbe ọ na-enye gara ka papa gbasa ya ka onye tarịka ụlọ arịa gara na ga agwa agwụ. Mgbe ọ na-eme mmemme gara pete gbọmọ ka gba ọrọ mkpa ọtọ mọ gara na-eche ọra na ya na-eche. Onye kọmada nwọda chaba bọ. Jipata bíbo. Ó ká ló búrò ṣì náà gàlagọ́ ní bọ́ọ̀lù ọ̀. Wẹ́wẹ́. Lọ mọ́ mi ò lọ sí lọ kọ́ gbogbo. Ezuke really gave birth to talented people. Omo, I hate this guy. His Egara is one in town. Hey, please share this video so that others will watch. Thank you. I'm proud of Ezuke people. Ọ na-agba n'ime. Nwaanyị konyi, mgbugbo oyi, Nwayọ. inene munyi, Nwayọ. nwa bụ eze genwa. Nwayọ. Biko ndị ba biko e na-ebu Ada Egara Ezukọba, ịghọtago? And mba abụ ochugoro aji zara Ada Egara Ezukọba. You are representing Ezukọba. So e na-ebu ihe onye onye winere my challenge mgbe m hosturu a challenge phone maka ndị Egara Ezukọba, ịghọtago? E na-ebu ihe winere Egara. And many people have been asking me about her. No, the more that o may travel on one abụọ ọ batara mmasị, yes, come and talk to my people. No, otu eme ihe dị oju ese. Yes, And o. biko anyị na-ebido things from now, ịghọtago? So Ada, gwa anyị ihe iji abụ na ya Ada Egara Ezukọba. Elelelelelele nwa benu o ee. Asị mmeko meko shagiri n'ọnụ emekulo shagiri n'ọnụ. Ma ọ bụ na okpoko nọ na-ele moko ma m ga-egere ganụ mana ala akwụkwọ ụzọ mụ ndebe anyị. Ọba na-eme. Asị m na mbe egbe jiri ga-abịa gbo n'ala gbara kala ma ọnụ ihe m chọtara m na anyị lakọ n'ụwa m gbogbo. A na-aba na-eme. Ya mi ma mere n'anya ya ruru ka ụnọ ga-abịa n'igwe ma ahụ jenu la ushenu gọlọdụ be mgbada jiri ya kpa otu na-esha. Si m chukwu dị ka ọ nọrụ eziokwu. Ezigbo bụ. Na ga amụọ na nwatakịrị tara anụ jekọ ya dụchara dizi eme shiri nri jekọ ya eneri di Wewe. na ndị be anyị ọ bụ ebe eziokwu. Ma ọ gịnị? Asị m niile ya anya na ma ọ na-enwe shakụrụ n'ime sha na-eche na ọ na-eme bụ onye ọfụtara ha molu wee woo woo ha mara n'oke manụ nọ bụ eziokwu dị na-abịa mata m. Jikpa nnọọ. Ọta m bụ Ada gara ezikọ bụ ọmụ ada ajọ na-abụ ka ehogorolu ebe na amaghị malụbaja ogbo nọ n'ala ajọ na ya gba pikishi ma pịkọ ọnụ ngweje ọkwa ya mụrụ mo mega mụọ na guruzu nwa ọnwụ neka akọrọ na ebi ọkụ shigburu ya bụ mụ ajọ na-abụ oke edemeke edeme ọbara ito na-atọ onye nwe ọjị Ndị aka ajị. anyị. Ọgịnị dị? Ọ sị n'Igbo United Forum mee m ga na-ekelekọ ụmụ n'ọzọ ma ọnwụ na bụ n'umerụ na mmarụ na onwere ihe dị m n'ime ya bụ gara ọmụ ndị mmụọ kpoo ikpere m. Ife ọgụ wara. Ezi ite na ka a na-ekpo ite akụ na abụ ma mmekọ ire na ọha ile mọya ọdịnihu olu m. Ọmba na-eme. Ma ọnụ ego nọ na akpa Chineke ume na onwere nọ n'ihe ya anụ anụ nọ mbọ mbọ. Eziokwu ọ? Ọ bụ ego eziokwu. Ma ọ gịnị? Ezikọ bụ okporo ọghọma anụmayọ chinunike n'ihu nwe n'isi m. Ọba na-eme. Ayọ nụnụ yọrọ ọkụ yọ n'ọnụ ọbụghị ya ụlọ yọgboro ya gbanye ka n'ukwu. Eziokwu ọ? Asị nna anụmayọ chinunike n'ọnụ ọbụghị ya bụchi yọgboro je mere ahụ kpọtọkpọtọ n'ọkụ. Asị nna anụmayọ chinunike n'ọnụ ọbụghị ya ọkụ yọkọ na ọgbafutere nri je mee barabara ntị kọmedi oke oshi nọ na ga weshi Ala ma na-eme. akpa dịka je lebilebi bụ. Ama na-eme. Asị m na nna ụmayọ manụghị uya atụghị ọnụra m geri ọma narị anwa jido m ma ọ na ọbụna ya obi edịghị ọma ya na anwa ya ejide na m na ya nọkọghị n'ụwa gboo. Ọmba na-eme. Adaba anyị e na-eweliwe na ọ bụghị m merie. Ọmba na-eme. Asị m na nna nwa mgbekwa mgbịrịgba dege naanị ga-ama nne ikakwa esho nọga na ahụ olu waga waga asị m ha ile ha da eje nu. Nwayọ, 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 nwayọ. Ọmụ mere. Nwayọ, wuru Ọmụ nwayọ. mere. Yes. Ezikọ bụ okoro nwa na asị m niile ha anya na oo. Ọmba na-eme. Ihe ọbụla ihe na-eme n'elu ụwa gị chọtara m ndị etu ime n'oge mbọ m. Yes. Maọbụ na egwuregwu ka na eme ọnọdụ ka na ebe ma Ọba ha ndebe na-eme. anyị ọmụnụ na amadịghị na ọ bụ eziokwu. Ezi ọ. Ọ bụ n'ihi na atọ nwụkwa ọ bụ n'ihi na ala onye ọba dịvat ihe imele chọtara simtu kọmedi maọbụ ese ite m. Ọmba na-eme. Ma anyị jeture mụgharị ndebe anyị na-asịrị m niile anya na Yes, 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 yes. Gbume, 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 gbume. ọganada ọganada. Yes, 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 yes. A na-agba na-eme anyị bụ ndị Ezukọba. Nke anyị bụ egwuregwu egwuregwu. Anyị na-arị gị na Amadị na onwere narị kachiri m ike ndị ọbụla ọbụla efu nwanne nwere talent, nsị ete nke bụ agụsị ndụ ụwa ka ọ dị ka ọ Ozigbo. So.